N'imerube emume ọgbụgba afọ 65 ya, Gọvanọ Chukwuma Soludo gara njem dị iche iche ịkwalite ọdịmma ndị mmadụ nakwa ije ozi nke agamnihu obodo. Ọ bụ nke a mere gọvanọ ji wee kwụsịtụ na Psychiatric Hospital dị na Nnọfịa, ogige mkpazi agwa Correctional Center dị n'Ọnịcha, St. Charles Borromeo Specialist Hospital dị n'Ọnịcha yana EN Hospital dị n'Ogidi. Kirie ka njem ahụ si wee dị. Dịka ọ na-amanyite ụbọchị ahụ na ebe Psychiatric Facility, Gọvanọ Soludo nke ya na ndị nọọsụ ebe ahụ kparịtara ụka kwuru na ọ dị mkpa mmadụ inwe echiche zuru oke. Ọ nọrọ oge ahụ wee kwuo na a na-alụ ebe a ga na-eleta ndị nwere ọya ụbụrụ isi na Igbo ma kwekwa nkwa ịkwado nke dị na Nnọfịa. Na ya bụ Ọnịcha Correctional Center, gọvanọ na ndị nọkwa ebe ahụ kparịtakwara ụka dịka o nyekwara ha okwu agbamume, gwa ha gbaa mbọ mụọ aka ọlụ iji nachigha azụ n'obodo ma nyere onwe ha aka. Dịka ọ bịara na St. Charles Borromeo Specialist Hospital Ọnịcha nakwa Iyenu Hospital Ogidi, ya bụ gọvanọ nebakwara anya n'ihe gbasara enweghị ezi akụrụngwa ma kwuwekwe nkwa ọchịchị ya inye ahụike maka mmadụ niile.